Ifo chakpii wọọ! Ifo chakpii wọọ! Ndewonụ! Akụkọ m ga-akọrọ unu taa gbasara ewu na mbe na otu ewu si bido ibi n'ụlọ ndị mmadụ. N'oge gboo, ewu na mbe bụ nnukwu enyi. Otu mgbe, ụganị dara n'obodo ụmụ anụmanụ. Ụmụ anụmanụ ahụghị tụtụrụ rachaa. Mana o nwere otu nwoke bi n'obodo ụmụ anụmanụ. Aha nwoke a bụ Obiagụ. Obiagụ na-ete nkwụ ma na-agbakwa akwụ. O nweghị mgbe isi akwụ na mmanụ na-akọ na be ya. Ewu na mbe kpebiri ịga ohi n'ụlọ Obiagụ. Otu ụbọchị Obiagụ gara ahịa, ewu na mbe esi na mpio dị na mbara ezi Obiagụ piobanye ụlọ Obiagụ. Mgbe ha banyere, ha hụrụ ọtụtụ isi akwụ chara acha. Ha ebido tawa ya n'ike n'ike. Mana mbe dị aghụghọ. Ọ tatụ akwụ, ọ gaa lee ma afọ ya ọ ga-agafe mpio ha si wee bata. Mgbe ewu hụrụ otu mbe si apụ abata, ọ jụọ mbe ihe ọ na-eme. Mbe wee tụọ asị na ọ na-ehicha mmanụ dị n'ọnụ ya. N'oge na-eteghị aka, Obiagụ abata n'ụlọ ya hụ ha. Ewu na mbe etikapụ ọsọ. Mbe esi na mpio mịpụ. Mana afọ ewu ekweghị ewu mịpụ. Ewu atọ na mpio. Obiagụ ejide ewu dowezie ya n'ụlọ maka oriri. Site n'oge ahụ, ewu na-ebizi ka anụ ụlọ, ma mbe wee biri n'ọhịa. Ewu na mbe wee gbasaa ka enyi. Akụkọ a na-akụziri anyị na izu ohi adịghị mma. Ndị Igbo na-asị, mmiri anaghị eri onye ọ hụghị ụkwụ ya. Ya bụ na ị mara ihe ga-eduba gị na nsogbu, emela ya. Ndewonụ.